wasitadi machinwa yabo dika wanam Chief Executive Officer Ikunde Interbees World weye nagidezera wasitata wadiva madodi valubuo weye nagidezelu adika wanamo biko gidewa ayama mbuo buzobetubuo batanga joyi batanga joyi idugbo maka Tinedu timuba Tinedu timu Domeyo na bekede Domeyo na bekede Tinedu timuba Domeyo na bekede Idesielu Nobu mwa mulea Nobu ronna ya woyo mulo Nobu ronna ya woyo mulo Nobu alo Domeyo bigodela wa Tinedu timuba Amumegundi mwago Yagu kaje tunaka nobu Yagu kaje Wasitade matimuva Wasilita tawadeva manadeva lubobuo Oyene nembekede Adeka wanamu Egisimu kenevezia Yabu Steven Chidogwena Yesu dona miata Steve Yesu dona miata Yegu mekene Yegu munokene Tikitili nazelu no star Wosa de manu munne Wasu mwewe yo Oyeke bunikazo Yezego Idumana dewa nabo Yezego Idumana kemo kabiaina Yegu mukandi wa viazi oi Ogwegu mukamudi Eduzenu makanuba Endubo becha Wayilinia Jamaica niano Endubo becha Umi wona kamulo dogunawo Imalugo na nyekena Anyekene weyo Yewo gwejo for Albert Ogwejo for Albert Ogwejo for Albert Ojichukubuluzo Umudora kisedemu Ojichukubuluzo Oye chichuku webuluzo nuwa Nemo ibela demi etanta Amumegundi mukwa Weti munu chenafu yako nemu Imanoti munu sebuwanzia Waro
na egwu m ogwe ji ọfanye ego egwu m ekene kajebe m dọra ka m bịa anyị ekene nnukwu nwanyị anyị ekene nnukwu nwanyị nwanyị kele omesike Mrs. Equidom bịa Mrs. Equidom bịa lio action lady nwanyị akane abịa nwanyị na mụmụ ka nwe ya nụọ action lady nwanyị akane anyị ekene ị na-emelu ndị egwu ogi melu mmadụ n'enu ụwa ọrọti melu gị ya mama were tige melu gị ya eze na nna abịago action lady eze na nna abịago aja nwanyị dị ekene maka ọ bụ na nwanyị na-eti odogwu mana mwa etizi ego odogwu ịnụlịa ya bụ ife na-egwu amụma egwu ndị mama m egwu kpọrọ m nza oyi mama m egwu kpọrọ m n'azị ọbịa m n'uche na agwọ nọ m ahụ ọbịa m n'uche na anwụ egwu nya jakwa ya enaka na
onye mụdọrọ bịa bịa anyị ekene ogwe ji ụfọdụle igbe welu mezeji bịa ịna igbe welu mezeji ogwe ji ụfọdụle ọtịle wetịle otu ọrụ ogwe ji ọfọ anyị ekene anyị ekene Edumaga Friday one ehwe Friday one umezo obodo dikenu ọgwa babu gosi were Western ọ dị ka nwana musimu kene unu tikoye tili nazeluo tikoye tili nazewenu anyị nọ n'egwu anyị kedu maka ike jụdọba Jotex odogwu oyi odogwu na Linda onye umeze nna m odogwu ego aịkụnọba Jotex ike na Linda bịali anyị ekede na bivine kaije bụlụ egwu kaije kene n'odinigbo tik wero na aka ekpuchi ọnwa aka egbuchi ọnwa aka egbuchi ọnwa aka na-ekpuchi ọnwa ma tịa gwa m aka ekpuchila ọnwa mbụ olu ịmalụgo na aka na-ekpuchi ọnwa igwe na-etu ụka igwe na-etu Ezomogo na Angola Ezomogo na Angola Ezomogo bịa Ezomogo na Angola Ebulu Chiptopo Nwachukwu ọrụ ezi nna bụ Ogbole ya nke igwe na Angola biko kenelumia na Twinstown mama amụma egwu n'Igbo na mbekene egwu nu onye tili na wele odinigbo tik ọmụdọra kisi ejenu ọmọgọ na Angola Ezomogo na Angola bịa Ezomogo na Angola Ezomogo na Angola bịa anyị kenele bịa ka nwere oke ihe bịa ka nwere oke ihe ịna ewo sita dị mma westa dị mma ji nwụba ọ dị ka nwanne m CEO ikwu na intervisual odogwo na nye kenego ezielinu n'ọbụ nwa ya bụ ya mụle ya dị n'ụwa wetu abụ gosi ogwesi abamụlọ ọmụmụ na ndokwa n'ụwa anyị si gị na bazia na ndokwa akpụlụ obi gị zu ekene be nọ akpụlụ obi gị zu oyi ọnwụ gbadagaju oyi ọnwụ gbadagaju oyi ọnwụ gbadagaju oyi